verse 26, na Proverb isi 26 na amaokwu 27, na Numbers 35 verse 33, na onye ọṅụ ọbara ga-aṅụ ọbara nke dịka mmanya ọtọ bịrịbịrị. Onye na-egwu unu na ọdakwa ine unu, onye na-atụ okwute ada ya n'isi, na agaghị enwekwa ịkwafu ọbara ọzọ ma igbu ọjụ ọzọ, ma ọ bụrụ na ọ bụrụ ọsọ naanị onye nke ahụ na-egbu ọjụ ka a ga-akwafu ọbara ya. And Jesus says in Luke 19 verse 27, bring them here. Were mma bee ha isi, ndị a sị na m agaghị achị ha. Those enemy of my life, bring them here and kill them before me. Egbebere ugobere nke si ibi ebere ya gosi ebe ọ ga-ebe. Ọ dịkwa mma, mana asị m ka mfụkwakene ha ka a mara na ha ga-ahapụ ndị ha kechiri. Ndị a na-achị unu ọchịchị nchigbu, ọchị igwe ndị agha na igwe ndị agha ya ga-ebu ha agha this night n'aha Jizọs. Amen. Ọdụm ebo Juda egbuo dike n'ọgụ n'obodo a na-ama na-achọ dike. Ọchị igwe ndị agha ya buoro anyị agha. N'elu nwoke gburu ọtụtụ mmadụ ma sụ ụmụaka n'ikwe ka enye ndị oji egbe ezu ọgwụ ọdeshi maka agwọ ọgwụ ego ka a pụtara na ọchanja roundabout ka egbukana nwoke ebe. Merenụ m ebere ụmụnne m, unu wee fụ n'ogbu mmadụ ekwe ka mma gaa ya n'olu. Ị na-eme mmadụ echeta ebebe, iche ịtụ mmadụ ibe gị mbọ ịtụkenye na apata ụkwụ gị ka ị mara ka o si atọ tupu ịtụ onye ọzọ. Ọchị igwe ndị agha gbuoro m ha agha n'aha Jizọs. Amen. Akpa ibi, ọ bụrụ na ị chọrọ ka akụwasị ihe a akụwasịa, chai, gịnị ka a na-akụwasị, gịnị ga-emechi dị dara ibi? Ndị a eji na-abụ ka a tọrapụ gị this night n'aha Jizọs. Amen. Ọ bụrụ na ndị amoosu si ka anyị kụwasị anya kụwasị, receive your freedom in Jesus' name. Amen. Blood for blood, life for life. Ọ bụrụ onye na onye ụna. For the Bible says in Ezekiel chapter 21 verse 27 that when things are turned around and around, it will come to a point, and not ihe gị na table, it will come to a point when they will ask, who is the owner? Onyenwe, and you will say, it is mine. And Jehovah says, enyi onyenwe na agaghị egbechipu ya azụ ọzọ. Whatever belongs to you shall be restored this year in Jesus' name, by fire, by force, in the mighty name of Jesus. And Isaiah chapter 9 verse 5 to 7 says that the battle of a warrior is but a confusing noise, and the garment flows in blood. The Lion of tribe of Judah, the boldness of Israel, devour their trouble in Jesus' name. The Lion roar for them. God could kill Jezebel. And if God could kill Jezebel, that problem that is metamorphosing into Jezebel in your life shall be devoured by the Lion of tribe of Judah. In the name of Jesus. Pray those kind of bratosha. Ebrina katura bratosha. Hey!